asị na agụpe ụzọ agụpe ọnụ anyị abịa n'ọzọ taa n'oge mmemme anyị bụ ka o si mee nke ahụ iji newspaper review wee mara ebe anyị na-akọrọ gị akụkọ gbasara akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị na-etinyeghị ose maọbụ nnu. Taa wee bụrụ Wednesday ahịa nkwọ mkpụrụ abalị 13 n'ime ọnwa 12 nke afọ 2023. Eji m aka na ịdị njikere ịnụ ka o si wee mee na nke taa n'obodo anyị ọkachasị ma n'ala Igbo be anyị maka na ihe gbasara ala Igbo ka anyị jiri nọrọ ebe a. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwo, kpọọ m Adaoledo. Mụ na onye isi ozi n'Ugwumba telivishọn ka na-anọrịkwa oke n'ezi ọha na eze. Aha m nwebụrụ Mike Onobo Nwaokwu na-anọ n'Enugu steeti. Igbo daalụ. Daalụ nna. Akụkọ mbụ anyị nwere ebe a taa wee na-asị Abia to pay workers 13th month salary this December, Information Commissioner. Nke a wee bụrụ Prince Okekano, Information Commissioner na Abia steeti, na-ekwu na ha chọrọ ịkwụ ndị ọrụ ụgwọ ọnwa na-abụ n'otu ọnwa ekeresimesi a wee tinye ha ọchị n'ọnụ maka na ige ihe na-emebu n'Abia steeti na ndị ọrụ na-etibu ebewu na emegbuo ha na anaghị eleta ha anya. Aka na-achị steeti a wee sị ka etinyezie ha ọchị n'ọnụ maka na a sị na onye na-eme nke ọma ya jide ka o ji. Ya gọvanọ Oti, biko jide nke a, ijide ya ọfụma na nke a magburu onwe ya. Ị nwere ike ikwu. Ọ dị mma. Ịma ndị be anyị si otu aka ọ dị njọ ọ dị mma. Eziokwu. Ụwa na-eme ntụgharị. Enwere mgbe ndị ọ ga-abụrụ ndị ọrụ na-abịa a na-achọ ebe a ga-ebite ego. Ekeresimesi a nwere etu ọ dịrị anyị nka mana ahịnze Chineke ọkwa na ihe o ji dị mma na ọ bụrụ na eriketa egwusi siri ọgbọrọ maka afọ niile ndị a PDP nọgoro na Abia steeti. Ọ dịzị ka ga-asị na eji mere ha mmezi na ihe ọbụla ha metara na etu ahụ ka ọ dị. Ọjị nke achịcha onye ọjị nke emegidezi ruo ugbu a emechagbuo nye maazị Ikpeazụ. Ha niile bụ ofu mmiri anọ n'ite asụ. Ahịnze Chineke na enwere etu esi ka esi na ebugharị egwu bugharị ọnọdụ. Ọ dị m ka ọ na-adabara ndị Abịa. Ya bụ ahịnze Chineke. Alex otu imetara nke a. Eziokwu. A sị na agụụ nwere nchekwube aka, a sị na ọ naghị egbu ndị Abịa nwee na ndidi wee nweta nke ọma. Ya bụrụ na ị nọ na obodo ọzọ ebe na steeti ọzọ wee bụrụ na o nwee ka o si wee dị nwekwe ndidi ịhụgono ka nke ndị Abịa si wee mee, o nwekwara ike orutekwa unu aka. Ka anyị gaa n'iru. Ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a, gaa n'akwụkwọ The Nation ejegoro ya nke ọma. Nke abụọ dị ebe a wee na-asị counterfeit drugs market booms as staff shortage and poor funding abounds. Nke a wee bụrụ ndị NAFDAC na-ekwu ya na ọgwụ adịgboroja kazi nkụ n'obodo. Ndị na-ejizi ihe na-enweghị isi, ihe na-apụtaghị ọfụma were na-arụ ọgwụ mmadụ na-aṅụ na ha kazi nkụ maka na ihe eji arụ ọgwụ na-agalazi nnukwu ọnụ. Nke a wee bụrụ o nwere ihe vidiyo m na-afụ ụnyaahụ wee na-egosi ebe a na-arụ ọgwụ adịgboroja, ihe na-adịghị mma ndị mmadụ na ihe aka na-ekwu na afụghị nri. Ọ bụrụ na mmadụ bịa ṅụwakwa ihe na ị ga-enye ya ga-eme ka ahụike ya wee gbatukwuo. Mmanụ na nsogbu ka nkụ n'obodo. Ịma na ihe a wụ ihe na-eme mgbe ụfọdụ ọkwana Chukwu na-azọ mmadụ n'obodo a maka ọ bụrụ na ị na-anya ihe kwesịrị ịdị na-egbu mmadụ n'obodo a karịrị. Abịa sị na life expectancy na-agbada dịka ndị oyibo si kwuo ya. Ọ bụrụ maka ụmụ ihe ndị anyị na-emegasị maka na mgbe anyị hapụrụ ịṅụ mkpụrụ ọgwụ nwa chọkụ, mmadụ ekekọnata ụmụ ihe gbaa ya wa pefum ọ na-esi ọ dịka ọgwụ. Ọhụụ nwaanyị ka anyị na-egbu, anyị jiri ya na ahụike ndị ọzọ na-akpa ego. Ọ dịghị mma. Ya bụ ndị NAFDAC ewepụtara unu ka unu rụọ ọrụ a. Ọ bụrụ na ihe unu ga na-eme bụ ịdị na-eti mkpu mgbe ọbụla jidenu ndị ahụ, unu jide ha, unu tụọ ha nga. Ahọpụtaghị unu ka unu na-eti mkpu. Ihe ahọpụtara unu bụ na ọ bụrụ na ọ daa etu a, gwa anyị na na-ejide na mmadụ 10, ọ bụghị ịbịa mee mkpọtụ n'ezi ka anyị wee kwenye na ị na-arụ ọrụ ebe anyị na-afụghị ndị iji. Ahọpụta ha ndị NAFDAC ka ha na-eti mkpu na-asị anyị na ọgwụ adịgboroja ka one ka i jidere n'ime ha. Ya bụ oge ruo na mgbe ọ ga-abụ etie ụdị mkpu a na-asị ha shut up. Ndị ọ bụrụ ofu nwoke be anyị ọsịghị sharap. Ndị NAFDAC mechie na ọ nụrụ ọrụ eziri unu. Ọ na-agwazi na anyị na anyị mana ote na ọgwụ adịgboroja dị. Ya maka eji wepụta unu.
na ọ bụrụ na ọ na-arụghị mana na ọ dị ka ga-achụ ọ bụ na ndị NAFDAC arụrụ ọrụ a onweghị onye ọzọ nwere ike ịrụ ya. Nke a bụ eziokwu. Otu etinyego ya n'aka, ọ ga-adịkwa n'oke mkpa na ọ bụghị ọsọsọ na ha na-agwa anyị na enwere ọgwụ adịgboroja, maka na nke bụ eziokwu bụ na ka obodo dị kịta ndị mmadụ na-achọ otu ha ga-esi wee ya bụrụ na ha rachara pịọm. Nke a abụghịzi rachapịọm, nke a bụzi ego ka ha ji akpa. Ọ bụghị ndị a na-asịghị na ha na-eme ha na ihe a bụzi anya ukwu arụrụ ana mpụ mmadụ inwe obi anụmanụ ga-eme na ị ga-arụta ikekwe ihe ga-egbu mmadụ wee kekọnata ya. Enwere otu enyi m nwaanyị Adigbo Dream FM ọ nọ India, ọ karịgo otu afọ ọ nọ India maka ọ gawara kidney failure. Nsogbu ya bụ nwaanyị bụ ọgwụ adịgboroja ọ ṅụkọtara na Naịjirịa tupu ọ gaa ebe ahụ. Nke ọzọ bụ na ma ọbara a na-eweta a na-atinyere ya ịma onye nwere kidney failure mgbe ụfọdụ ha na-enwe ụmụ nsogbu dị agha a na-atinyere ya ọbara 18 pints of blood atinyere ya mgbe ọ nọ na Naịjirịa enweghị nke enyochara ọfụma. Mana a ga ihe akwa na ụfọdụ n'ime ha kwa General Hospital ya bụ nwaada ọ ga ha abata mgbe na-adịghị anya Chukwu ga-enye aka ọbata o jiri ọnụ ekọ na ihe ha fụrụ na ihe na Naịjirịa kpatara na ji bụ eru obodo oyibo. Ụfọdụ a na-asị ihe akwa ọrụ ebube ka anyị ji chi ebe ahụ mechaa pụta maka obodo anyị nwere etu ọ dị ndị mmadụ jizi ọbara mmadụ na-akpa ego. Maka na nke abụghọzi mgbe ị were mma tinye mmadụ n'onu maọbụ were egbe tụọ mmadụ onye a na iburu ma ọ bụrụ na ị siara aka enwe n'ofe wepụ ya tupu ọ ghọrọ aka mmadụ. Maka na mgbe ị na-arụ ọgwụ adịgboroja ma ọ bụrụ na o gbughị mmadụ ozugbo ọ ga-emechakwa wee gbuo onye ahụ igbuo n'ọchụ. Ka anyị gaa n'iru. Ya bụrụ na ị chọrọ ịgụtakwa ihe gbasara akụkọ a, gaa na akwụkwọ The Guardian jegoro ya nke ọma. Ọzọ dịka ịbịa ebe a wee na-asị prioritize use of cement technology for road construction, Ohaneze tells Presidency, National Assembly. Nke a wee bụrụ Ohaneze na-agwa federal government si ha jiriwe cement technology wee na-arụ federal road. Maka na o nwere ihe akọrọngwa ha ji arụ ya na-akpọ asphalt a na-enwe 10 years lifespan. Ọ nọ 10 years ụzọ a bido gbapụsiwe mebisiwe, mana ọ bụrụ na ejiri cement technology wee rụwa ụzọ ọkachasị federal road na nke ahụ nwee 50 years lifespan. Na onwekwana uru ọba na a na-eme arụ ụzọ nwe obere oge eje rụgharịwakwu ya ọzọ na ọ ga-aka wee rie ego karịa na emere ya ofu ugboro maka na ọ bụ isi opi ka ọ bụghị ya. Ịma na nsogbu dị n'ihe bụ a na-ekwukwa asfalt ọ dịka gasị na asfalt bụzi ihe na kedu ụzọ a na-arụzi na Naịjirịa na-eru afọ 5. Nke mbụ bụ na a na-buru ekwudo okwu asfalt na-eji nke ezigbo ya arụ a na-arụ ịmakwa mgbe anyị pere mpe arụrụ Lagos Port Harcourt Expressway ifu thickness ụzọ ọha etu a ntonto ahụ etu a na-agbanyeghị ihe ọbụla eme na ụzọ ahụ ka ga-adị etu ọ dị mana ọ bụrụ nke ha na-eme ọ dịka nwa ihe na ete ya nshikọrịta anyị na-akpọ nshikọrịta ete ya nshikọrịta asị na arụ ọnụ ya gọvanọ abịa kọmishọn nụọ ya nke bụ ihere bụ na ndị a na-akpọta na-aba akụ mgbe ụfọdụ ọ dị ka n'afọ gara aga afọ gara aga ka onye ọchịchị obodo anyị onye na-achị obodo anyị mgbe ahụ bụ bịara Lagos bịa kọmishọn bus stop ihe mkpọrọ bus stop nke ha kọmishọn n'ochu bus terminal ọ bụ ho prezident na-abịa kọmishọn ha na-achụ ha ga-akọmishọn maka na enweghị ihe hazi a na-arụ. Ihe na-achịta azụ ihe na-ekwu bụ na asfalt na onwe ọ bụghị na ọ jọgbuo onwe ọ mara mma ụzọ ọbụla arụ na Naịjirịa o ruo afọ 10 o mebie anyị ama nsị na ndị rụrụ ya arụtaghị ebe ị ga-enenekwa so ebe ị ga-enweta n'ụzọ arụrụ ruru afọ 10 ka bụ na ọ bụ inene dịka ụzọ ngige rụrụ na ụfọdụ ụzọ Peter Obi rụrụ ọ ya bụ ndị enwere ike isi na ha ruru afọ 10 ọ na-abụghị ya ozugbo emere ihe ya bụ na-akpọ na asfalt afọ ọjọọ n'ọnwụnụ a bụ ndị na-enye abụ ọrụ ngo bụ ihe na-eme ka asfalt a na-atinye abịazi atinye asfa tinyezie wepụzie tee ya nsikọrịta. Ọzọkwa bụ dị n'ime ya bụ na n'iji kwado ihe ha na-ekwu na ọ bụrụ na ịfụnugo ebe a rụrụ ụzọ simenti ụzọ kọnkriti ọ na-amagbu onwe ebe mbụ m fụrụ ya bụ n'ime Niger Sem ọtụtụ afọ gara aga anyị baa n'ime ebe ahụ ịfụ ka ha rụchara ya ntonto amaghị m ọsọkwa bulldozer gbaa n'elu enweghị ga-eme ụzọ ahụ kama ya bụ na nsogbu abụghị na eji asfalt maọbụ na eji ama na simenti ka mma mana
nsogbu bụ na ndị na-arụ ya na-akpacha anya ọ bụrụ na were mgba kwa simenti ka eji eme blọk ndị be anyị amụta na kịta mgbe mbụ bụ ikpọ blọk otu akpa na-enye gị 10 blọk 4 maọbụ 10 blọk 3 na ụma akpọ ya osi ike mana kịta amezie awụzie atinyezie simenti eburu aja na ngwongwo na ngwongwo kponye ime nke bụ na o nwere ike iji ofu akpa kpụta ihe dịka 10 blọk 7 ọkwa simenti ahụ ma simenti na onwe ya abụzi simenti anọkọtasị anyị na nke a bụ times 3 ahụ erughị times 1 anyị na-emebu mbụ ya bụ na ihe a niile bụ ụmụ ụbụrụ dị ndị be anyị isi kpata ata nwechi ya bụ na simenti dị mma asfalt dị mma nke ọ bụla emepụtara ọ dị mma mana simee ya ka emeta ya ọfụma ogologo ụka dị n'ụka mgbede maazị Mike arụbeghị n'ụka mgbede ekwucheghị ya nnọọ ya bụrụ na ị chọrọ ịgụtakwuo ihe gbasara akụkọ a ọ dị n'akwụkwọ Guardian jee gụrụ ya nke ọma ọzọ dịka ibe ebe a wee sị compensation for delayed cancelled flights should commence January. Keyamo nke a wee bụrụ Minister for Aviation Festus Keyamo na-ekwu na ịma na ụnyaahụ ka nwere akụkọ batara anyị na-akọ maka otu ndị ụgbọelu mba ofesi otu ha si wee chọọ ịpụ na Naịjirịa anyị na-akwụkwọ kịta na ụfọdụ ndị mmadụ na-achọ ịbanye ụgbọelu ha kwụchaa ụgwọ enwere ike ọ bụrụ na ha agaghọzi onwe ike ọ bụrụ na asịzi na ama ngazi njem nwanụ ego ha ewee tọ afụgo m ụtọ ọtụtụ mmadụ na-ekwu maka ihe a na soshal midia ejikọrọ ejichi ego ha enyeghachihụ ya azụ nke nwanụ ya ka Minister of Aviation na-ekwuzi kịta na a ga-ebido wee kwụwa ndị eji ụdịka ụgwọ a bido na Jenụwarị a ga na-enye ha ego iti aka n'obi osebe ebute ego maka na ọ bụrụ na ebupụtagodo akpa ego ndị World Bank asị ka akwụkwọ ihe kwesịrị ka akwụkwọ ma na nsogbu dị nke mbụ bụ na ị gaa na airport asị ewezuga dịka Lagos a ọ bụrụ na ewezuga flight isi ụtụtụ ya bụ nke a na-agba 6:30 6:45 bụ na ụgbọelu ga-aga anọgo anọ na airport ewezuga ya echeghị m na enwere ebe ọzọ a na-eme ụgbọelu ọ na-apụ mgbe o kwesịrị ịpụ na-abata mgbe o kwesịrị ịbata ọ dị m ka hold up adị ọkwụ na mma n'elu maka ine anya mgbe ụfọdụ ndị mmadụ n'ụbọchị kwada ọgwụfọ Disemba ọ ga-aka ndị mmadụ aka n'ahụ maka ụgbọelu dị ebuzi ibu erughị otu o kwesịrị ịdị ndị mmadụ chọrọ ife n'ụgbọelu maka na obodo adịghịzi mma na ndị ji ụgbọala aga na ha fọzikwa ụzọ maka na ụzọ dị ụzọ ajọka nke bụ na ịkwụkwọ dị ụgwọ ụgbọelu nwanụ na o nwere ike ruo mgbe ahụ asị gị ejikwa ịgba nwanụ na-efenye ego gị anọrọ ha n'aka ọ bụ ụdị sụsọ agaghị njem mgbe ụfọdụ a ga-aga njem kama na njem ị kwesịrị ịpụ ihe dịka 2 o'clock n'ehihie nwere ike ọ bụrụ 5 o'clock anọkọta ofu nwaanyị nwa maọbụ ofu nwoke ọ tacha gworo ọ bịacha anyị na-enwe n'iwe na ihe na enwere flight delay wara nke ahụ aga ịnọ ebe ahụ anyị mara nri airport na-agara ọnụ ike ọgwụgwụ na mgbe ụfọdụ irute ebe ahụ ndị mmadụ eju ya bụ na ọ bụrụ na Keyamo kwuru na a ga-ebido mewe onye Awụsa sịrị ka a sịrị n'utoro ga-agba ọsọ ịgba ya ka afụ n'anya ka onye mere ka afụ n'anya ka anyị mara ka ọ bụkwa etu anyị ụkwụ ha ji ka ha ga-eji ehi a ga-eji go ụmụahịa maka anyị mara na ndị a ga-akwụ ya na Naịjirịa ka nkụ enweghị nke mere m na Abuja a kwadoro na anyị ga-apụ 5:30 na mgbede si ọ dị mma ebighị m nso n'airport na Lagos anyị akwụcha ụgwọ chịrị 5:30 asịsị na 7 o'clock asịsị na airport na plane apụta ihe meziri bụ asị ndị anọgidezi asịsị na ọfụrụ nọ 9 o'clock eruzie 9 o'clock agajọkwa ya bụghị nke ugboro ịtọ asịsị na a ga-ekpuru anyị ndị ọ ga-abata ndị ga-ekweta na 9:30 bunyezie na ihe ọzọ dịka ọ bụrụ dịka na ị kwụrụ ụgwọ korokpe ka etinyezie gị na mọlue ma ọ bụ ka etinye gị n'ụgbọ ọzọ ụfọdụ wee kweta na ha ga-aga emena m nne anya mmụọ ihe hapụ Abuja 9:30 10 o'clock rute Lagos 10:30 ọ ga-adịrị m ihe na asị ha bụ mechiri buru anyị efu họteelụ ebe etinyere anyị ịnọrọ ndị akwụna na-emerụ etu a akụkọ adịghị mma maka na onye ọbụla gara akwụ ụgwọ ụgbọelu nwere ihe dị ya mkpa o ji aga ya bụrụ na m chọrọ ịla ụlọ m chọrọ ịla East taa o wee bụrụ na echi ka m chọrọ ije ihe m na-eje
nsị na bụrụ na 2 o'clock a ga-eji ebido ya bụ mmemme mpụọ ọnụ 6 o'clock ebe a ekwesịgo m iru ebe ahụ tupu wee bido mmemme ọ bụzi na-abịa nyewu dịka ịma na ị ga ihe ahụ iji ikwe maka ya aga njem enwezi isi o mego m mgbe mbụ anyị ka na-ebido ọfụ enwego mgbe enwe mmemme a chọrọ ime iri ji ndị Igbo ukwu ka anyị na-aga asị ụbọchị Satọde ka anyị gaa banye ụgbọelu kwesịrị ịpụ by 10 anyị eruo ebe ahụ n'ụdị na ọ bụrụ na anyị feruo n'Enugu ọdụ ụgbọelu adịbeghị na Anambra mgbe ahụ na anyị ga-ejizi ihe na ruo ebe ahụ tupu ọ na-akụ 12 mgbe ụgbọelu anyị jiri pụọ bụ 12:30 ma anyị ji ruo anyị ji mekọtacha ihe niile a na-eme ma ịpọtaiz ma ihe niile ruo Igbo ukwu ọ na-akụzi 4:30 chọọchị agbasana ka anyị gaa n'elu biko ọ bụ ka anyị kọwa akụkọ a ịma na ya agaghị ala taa biko ụmụ Igbo binye aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi kwuo ka o si wee dị gị n'uche kedu ihe iche maka ihe anyị na-ekwu maka ya o nwere ozi iche ka anyị tinye ọnụ na ya tinye ya na ngalaba ozi anyị agaghị elefere anya ka anyị gaa n'iru akụkọ ọzọ dị ka ibe ebe a wee na-asị shock as man commits suicide after allegedly losing 2.5 million bets. O nwere akụkọ na-abịa ụnyaahụ na otu nwoke na-Abia steeti ka m hapụzie n'aha ya na o jere tụọ nke nwanne ha na kedu ha na-akpọ bet o wee bụrụ na 2.5 million naira ya dara mmiri ọfụghọ ego ọfụghọkwa n'ihe kwesịrị iso na ya oke mmadụ wee sị na ya agaghị edinwu nke a sịkwa na onye a dị popular na soshal midia ọ pụtakwa n'aka soshal midia ya bịa sị ndị oyi ya na ha daalụ ka ha si wee na-esi ya ka ha si wee na-ahụ ya n'anya mana ya agaghị emenwuzi ya na ya anabago otu a ka o si wee ṅụọ sniper nke ya wee kpochapụ onye ike gwuru ọ kwụfuru ụwa n'agbaghị nsogbu onye ike gwuru sị na ya chọrọ ịna hapụ ya na maka na nke mbụ bụ gowa ị ga-jiri 2.5 million naira gbaa kalụkalụ ahụ ọ dịkwaghị mma ịma na enwere egwu a na-akụrụ anyị mgbe anyị pere mpe egwu ahụ na-asị amaghị m ka amụgo mgbe ahụ ọ tinye ịchafụ isi ya no nwata nwaanyị weta iwe mkpu nwata nwaanyị tinye akpụkpọ ụkwụ ya no ndị ka kwara otego ha bidoro ya bụ na ha bịara hazigharịa ya kịta a na-akpọ ya Naija bet a na-akpọ ya ihe ọbụla ihe a niile bụ were nke a erie m ego ọ bụrụ na ike obi ga tinye biko ịmụtakwa ọrịa nnụnụ mụta ofu ya bụ ya ka agha obi na etu a ị chọrọ iburu ya n'ukwu mmeri ya bụ nwa amadi ji ga weru 2.5 million naira 1 something abụghị ego ya na ahụ nke o bitere ebite nke ahụ o bitere bụ ihe na-agbawa isi ọ chọrọ ka o butezie ya bute ya n'oko ikekwe ọ bụrụ na enwere otu onye amụma ma ọ bụ nke a na-asị na onye ara nyere m line ikekwe na onye ara enye ya nọmba ka o mee ihe na anyị na-asị ndị o mere diwe mana biko gị wabụ onye dị ndụ tupu ị na-atinye aka na ụdị ihe ahụ ikekwe ịnụ na enwere onye tinyere 5 million wee rite bilion hapụkwara ihe anyị na-abụkwa ihe akụ na-atara ntị ka ọ na-ada na ya biko onye ọbụla ka e wuru nwanyị kwuo ofe rụrụ arụ zoro anyị nri maka ịchọ iburu ya n'ukwu onye anya ukwu na-ana n'ike ọchọ ngwa na-ana ngwa nwanne anyị nwoke ka emesịa a sị na otu aka ha ngwere ka ọ na-akpọta ihe ọ na-ete akatị ọkpọ n'isi nke a bụrụ eziokwu ọ bụrụ na ị ma n'ihe dị etu aka ahụ gị obi onye na-atụ gịnị nwa n'aka nwoke ha na-akpa ya ọ bụrụ na ọ ka hụ gị obi ọ bụrụ na ego ije mmiri esighị gị n'akpa ọ ka mma na ịhapụrụ ya maka na ihe dị abụọ otu n'ime ha ga-emerịrị ọ bụrụ na nke a mee inwe ndidi nke ọzọ mekwenụ inwe ndidi ka anyị gaa n'ihu ịma na ọ dị ka ịma ihe anyị na ha na-eme abịa sị Man U ga-agbagbu Arsenal ha ga-agba ha 3-0 amaghị m pool a na-eme odoghị m anya and achọkwa m ka o doo m anya kamgbe m pere mpe mana ihe nna ama ha bụ ka m ga-eji nọrụbe m mara na IGBOMOVIES ga-agbagbu ndị Rangers maọbụ na Rangers ga-agbagbu ndị IICC aga m nwere ego m ga-eji racha wapịọm ga tinye n'ime ya ịma ka e nwere onye agbajiri ụkwụ ka ha na-akwado ịgba ya bụ bọọlụ ga-eme ka ndị IGBOMOVIES ghara ịgbagbuzi ndị Rangers etu ahụ kwa ka ọ si anye ha obi mgbawa ka anyị gaa n'iru akụkọ ọzọ dị ebe a si COVID-19
back with a bang as World Health Organization announces 25 new cases in Benue. Nke a wee bụrụ n'ụtụtụ a ka ọ na-adabata n'akụkọ COVID-19 na-abịakwa ọzọ. Na-ejikwa ndị World Health Organization na-akọwa na enwetara 19 cases na Benue. Asị ndị mmadụ biko si ha jee wetewe vaccine ọrịa ọgwụ mgbochi eji egbochi ya bụ ihe na COVID alọchietala. ihe mere bụ na achọghị m itinye enwere ihe ọ ga-abụ ikwu kịta ndị Facebook asị na ime ikwu arụ mana ajụjụ m chọrọ ịjụ ọ dị ka enwere vaccine ha rụrụ ha na-erechabụghị na nke mbụ ha jikwecha ọkwa ọmụme ihe na ihe na-egbu anyị na Naịjirịa ka nkụ ọ bụghị sọsọ COVID mana ọ bụrụ na o ruo nke COVID ama m nke ikpeazụ mere o nyere nsogbu nke bụ na ị na-agagodo n'ogologo ụzọ ikpughe ihe a na-ekpuchi n'ime a na-ejide ya bụ onye ọbụla biko ihe ọbụla a sịrị unu mee na ya ma ya bụrụ na okwu esena na ya bụrụ na anyị dị ndụ maka na nke a na-ekwu ọkwa ndị mmadụ na-anwụ kamgbe COVID nke mbụ gara ezumike ọkwa ndị mmadụ na-anwụ ndị mmadụ na-adị ya bụ biko ka Chineke mezie okwu ka a ghara ikwu nke ga-ebute nke bụ eziokwu bụ na anyị ma n'ọnwụ bụ ọnwụ mana otu ọbụla o si na wee dị gbado anya nke a si anyị mewe maka na ka esi ekwu ya ndị oyibo ga-asị gị prevention is better than cure. Na mgbochi ka ọgwụgwọ. Igbo bụ Igbo ụzọ na wee gbacha ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe n'ihe omume anyị nke taa na ka o si mee mana mata na onye na-amaghị ka o si mee ya n'akụkụ onye na-amaghị ka o si mee n'ụwa niile anaghị ama nke ọ ga-emewa dịka anyị wetagoro gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ ọ ga-aka mma na ị na-esonyere anyị binye aka ịhụnanya kwuo ka o si wee dị gị n'uche ị ga na-akwado asụsụ Igbo ka ị na-eme nke a. Aha m bụ Emilia Onyechi Nwankwo kpọọ m Adaọlaedo nna nke n'ọhaneze ka anyị ọhaneze anyị ekene unu ọ bụrụ na ị na ha akwado ndị ga-ana ụlọ ndị ga-aga ekeresimesi ndị ga-eme mmemme dị iche iche ebe ọ bụla ị na-eme biko nọrọ mma ihe anyị na-arịọ ọ bụghịzi mgbe a na-asị gị na isi nwa eze adịghị atọ na mba na a ga-eme ha ebe ọ bụla onye Igbo nọ nwụọ kama unu ga-anọta ka ya bịa nye onye ahụ n'ụlọ biko nikwa anyị ebe ahụ ọ chọghị ịnọrọ onwe ebe ahụ ya nọwa mana ndị a na-atọrọ anyị na anyị nata n'Igbo ndị a na-enyi anyị egwu biko ọ dịkwa unu mma n'anya ego ahụ o jubewu n'afọ ya biko obodo adịghị mma na ala Igbo kịta bụ na anyị nwa ga na-ekwenyere ndị iro si na-ezipụta bata wee bịa mebisie be anyị egwu na-atụ ọtụtụ ndị mmadụ enwere ọtụtụ mmemme mmaara na ekwesịrị ime n'ala Igbo a na-eme na Lagos a ọ bụghị tata ka ebido gbawa nkwụ nwaanyị ọ bụghị tata ka ebidoro gbawa akwamozu na Lagos a bụkwa ndị ekwesịrị iburu gị ala Igbo ya bụ na ihe a niile a na-eme bụ na obodo adịghị mma ọkwa na mmadụ bụ na obodo adịghị mma onye ọbụla lụta na ọ bụrụ na otu aka ọ dị mma ọ dị njọ na ọ ga-adị mma ọ dị mma ụbọchị nta ka anyị chọọ na were nchi emesịa emesịa